ụmụ Igbo nọ na mpaghara Lagos. Anale ihe awụ izuụka nke ọhụrụ. And ihe anyị na-eme ebe a wụkwa anale. Ka ndị bekee na-akpọ WhatsApp. Ihe na-eme na Lagos. Ka ihe na-eme ebe nọ. Ka ezumike ka isi gaa. Isikwere ike nnọọ ọfụma na Saturday na Sunday maka ịmago n'ihe anyị nọzikwu awụ mgbe a na-alụzi ọrụ pụta taa ịga ọrụ ụlọ shop ijekwa na ka ma ga-ejide ha ma ọwụ ndị Igbo ọkwa ya. Ngwa ka nwere nke a na-asị gị nnọọ ọwụ na ị nọ ọdụ bilie anọrọ na Longton ịhawanali na Hot 93.3 FM ofu n'ime ihe anyị na-ewetara unu na Nganga Radio Show and aha nke mbụ nwada Ego kwuru ihuru na-akpọ m onye ma m ọfụma ndị fụrụ m n'anya na ndị fụrụ n'anya na-adị akpọ m Ego Okoro mana ịnọ m so ọfụma ịkpọ m Ego Bekee ka ọ wụ ya ya udo dịrị unu. Ihe anyị ga na-eme taa wụ ihe gbasa mba ka m hapụgodo ịgwa gị ihe ọ bụ mana ọ ihe gbasara anyị niile ịmago ka anyị si eme ya. Ka m chetara gị biko onwe ihe na-eme na mpaghara ebe ị nọ ịchọ ka anyị nọ maka ya deturu anyị edemede makwana ịkpọ anyị gwa anyị na ihe na-eme ebe ị nọ maka ihe niile anyị na-eme ebe a bụ ihe gbasara gị onwe ma nkwụsị ikwu ya nkwe ya ma ekwe ya ọzọ bụ ụbọchị niile m bịara m agwa gị n'ihe niile anyị na-eme na anala ewu ihe gbasara ndị Igbo niile nọ na mpaghara Lagos. So onwe ihe na-eme ebe ị nọ ọ dịka mebi na NEPA anaghị enye ụlọ ọkụ maọkwanụ na onwe ka esi bịa kụchie ụlọ dị n'ebe ibi maọkwanụ ụlọ ibi na ya because afọ m na a na-akụchi ụlọ everywhere now na Lagos arụgharị ụzọ enwe ego metụ gị gwa anyị chọrọ ịma maka iwu onye nke anyị ewu nwaada anyị ewu nwokoro anyị ewu nwa anyị so ihe niile gbasa gị gbasa anyị onwe ndị mmadụ nọ na Lagos na-eme gị mee ka anyị mata o doro gị anya ngwanụ si ka anyị ga-agbara egwu nchizi azụ anyị ekwu ihe dịrị anyị kwuchi ihe dịrị anyị ma kpọbata ofu maazị ọbịa kwuo okwu maka ihe anyị nwere taa okwuche yezie gị mepezie akara ekwentị anyị ka iwe gị bata n'ihe anyị na-eme gwanụ ka njem mana nke ahụ ọ kpọrọ nke igwu igere ntị igwu ọ kpọrọ ya lagbajọgụrụ ya na olu bekee mana nkwa nọ na-agụ n'okpuru ya ege ya ntị ọfụma ọ na-ada ka nke Igbo ị ka na-ege ụka wụkwa ihe anyị na-eme ihe gbasa gị gbasa anyị ihe awụ Nganga Igbo Radio Show mana nke awụ anale ka ihe anyị na-akpa taa agwara m gị tupu anyị aga nwụrụ mmiri na mpụta ma gwụ na ihe anyị na-akpa taa gbasa emume iri ji ọhụrụ n'ala Igbo anyị mana Igbo rika and onye ọbụla nwe ka ha si eme ihe gbasa erimeri ji ọhụrụ ndị nọkwa na Lagos gị nwa nọkwa na Lagos kwa iri ji ọhụrụ ka ọ wụ ya iso na eri ji ọhụrụ enwere ike ka anyị na-ekwu ugbu a irigo ji ọhụrụ adịghị ama nwekwa ike ribe mana because na onwe ndị kwetere na ha na-eri ji ọhụrụ nwere ndị na-asị mba ahụ nke ochie ka ha na-achọ ka ha na-aka ala ike iri amacha m awụ m apụtasị na onye ichie awụ m onye ichie awụrụ m nwaanyị mmapụta osi na onye ichie mana enwe ndị ma omenala mma ya odo ha anya ọfụma ofu n'ime ha ka m kpọtara ka ọ bịa ka anyị kpaa maka iri ji ọhụrụ n'ala Igbo ya nke a ka m ji na-akpọ Maazị Okafọ na-asị Maazị Okafọ ehihie ọma Maazị Okafọ Maazị onu gị mee ka onu gị gbakọta ọfụma ọ ka mma ugbu a Maazị sị ka anyị jee n'ihe anyị na-ekwu taa ihe bụ isiokwu anyị taa ihe gbasa emume iri ji ọhụrụ n'ala Igbo dịka anyị si ma
mara n'ala Igbo ọnwa ọnwa Ọgọst a ka ọtụtụ ndị ga-asị n'ọwa ọnwa eji eri ji ọhụrụ n'ala Igbo mana gị nwa kacha mara nwee ike gwatụ anyị ihe gbasa ka esi eri ji ọhụrụ emume iri ji ọhụrụ n'ala Igbo. Okay, m na-ebido ịkọrekt gị na omenala dị n'ụdị n'ụdị nwere maka omenala. So n'obodo ebe nsịpụta otu anyị si eri ji ọhụrụ nke anyị dị iche ka na otu ndị ebe ọzọ si eri. Gbanwee onye Enugu steeti na Nkanu East. So otu anyị si eri ji ọhụrụ dị iche na otu ndị ọzọ si eri. Ịdọkwa n'iri ji ọhụrụ o nwere emume dị iche iche a na-emecha na ka enwe ndị na-ewelu ji dekwula ogwugwu si ogwugwu nekwa ji anyị o thank you Chukwu chekwaba anyị mgbe a na-akọ ugbo kele oge a na-akọpụta nri o nekwa nke gị welu. So ebe na Nkanu be m ebe nsi wee pụta Enugu steeti edebe anyị otu a si eri nke anyị nna m owe igwe ife ọnwụ. So achọla iri ji ọhụrụ na be anyị ejee n'ọba ji eweta ji then ebeta dị ji onwe ndị na-asụ asụ enwere ndị na-arụ arụ otu ọbụla ike laik ya eme ya. So nna m na-abụla weta ji nke ya arụcha ji ma asụọ ya asụ. O nwere arụsị ebe anyị ọ na-eje bugara ji o bugara dị arụsị ji ọcha nekwa ahụ ike anyị dọkwala ike n'ego otu isi chekwaba anyị otu agụ egbu anyị ganekwa nke gị o. So emechaa dị ji gọcha ọfọ kpọcha ekpere anatazie n'ụlọ ekezie ji oge a nke onye ọbụla nwezie rait ịrụzi ji nke a ka esi emebe anyị. Then ịdọkwa ọzọ mgbasa ahụ a na-eri ji onye okeke nwere ike idebe oke afọ rie nri nke aka bụ na ihe ọjọọ n'iche ọzọ onye ọbụla meri ihe ọjọọ ma ọsọ ọbụla a na-eri ji na ya etigbu onye ahụ na-agbaga ebe nsịpụta. So na ndị Anambra steeti ọkwa otu a si eri nke ha aka iji obodo a na-akpọ Aguleri eri ji echi bụ 19th of August. Okay, nke a wee echi niile. Yes, nke a bụ echi niile ka Aguleri ji eri ji. So echi bụ 19 ọkwa ya echi ka Aguleri ji eri ji. Na Aguleri a na-ewekwa ji igwe ndị Aguleri na-ewekwara ji ọma mbara wụ na ezigbo mmiri ya magodo nọọ ezigbo arụsị enwere na Anambra steeti. Ejekwa ebe ahụ ọgụkwa ọfọ ka nna nekwa ahụ akọpụtagokwa ji otebekwa anyị nekwa nke gị welu anatakwa n'ụlọ ekesa ji onye ọbụla eri ego. So n'iri ji ọhụrụ bụ ezigbote omenala dị n'ala Igbo mmemme na-ejikọ ụmụ Igbo niile ọnụ Igbo n'ụlọ ọnụ gosi na a niile bụ ofu onweghị onye na-ebuli ibu ya ihe ọjọọ n'obi na onye ọbụla mere ihe ọjọọ mgbe ọbụla na-eri ji anaghị etigbu onye ahụ. Ọka nke ahụ ka na-emerụ ugbu a. Ọ na-emerụ ugbu a na ebe nchepụtakwa amakwa maka obodo ndị ọzọ. Ije obodo a na-akpọ Nnewi na-akpọ iri asị ọrụ. Asị ọrụ Nnewi na-eme. Maazị biko Igbo niile na-eli ji ọhụrụ na ọnwa Ọgọst anyị nọ n'ime ya. Mba, ọ bụrụ Igbo niile. Maka ebe nsịpụta ha na-eri Ọgọst 28. Ọgọst 28. Septemba 28 ka ndị anyị ji eri ji ọhụrụ. O nwere obodo na-eri Ọgọst 15. O nwere obodo na-eri like Aguleri na-eri echi bụ 19. Nnewi ememe nke ha on 15. So otu a ka ọ dị n'ọdụ omenala ndị dị ele ndị n'otu nke eseme ya na Igbo. Sị ka m jụọ gị maazị isi na o nwere ebe a na-adị agụ ọfọ tupu erie ji ọhụrụ. Nke a bụ eziokwu. Onwe ihe mere na o ji dị otu ahụ ka ihe mere ọkwa mụ akụrụ ji a jee n'ugbo m buru ji siwe rie oke ihe mere ọ dị nnọọ important na a ga-apụta gụọrịrị ọfọ mee ihe ndị ọzọ niile tupu eriwe ji ọhụrụ. Ihe ya eji wee gụọlụ ji ọfọ bụ na ji abụghị ndị nkịtị. N'ala Igbo. N'ala Igbo abịa n'ihe a na-akpọ nze na ọzọ ji bụ nze na ọzọ n'ebe ndị niile nọ.
and ji otu o si dị enwere mmụọ na-eti ya nche mere eji akpọ ya ji. Enwere mmụọ na-eche ji nche ma eji akpọ ya ji. Okay. Ya ka ọ dabụrụ achọla ịtụ aja ọ bụrụ na ji anọghọ ma na aja ha ahịa enwe isi. Ya ka eji akpọ ya oke nri. Na-agwa gị omenala ebe esi wepụta. Okay. So na ụhụ aja ahịa atụ na adaghị nkịta na ji ahịa ha dị na ya. Ji adịghọ na ime na mmụọ ahụ ahịa anabata anya bụ aja achụrụ. So ya ka ọ dabụrụ achọla ndị ọmụmụ ahụ na-echekwere na ịbụdị ka ụgbọ kịta na ọmụmụ ahụ na-eche ndị Igbo niile agwa ahịa egbu ọtụli ji ahụ abatakwa ji wee kapa anya onye ọbụla eri ya ga-enye edoesi ya na-anekwa nke gị o eme na nke mere eme o anyị akọpụtakwa na ji anyị o nekwa nke gị were pụta ka esi eme ya na so na ji bụ nnukwu erimeri n'ala Igbo. Yes. Ya n'ala Igbo ji iwu ọkachasị na nri niile nwere n'ala Igbo. Ji bụ ọkachasị na nri niile nwere n'ala Igbo lukwa echi. A na-anaghị eli ya anyhow. Ma ọ pụta na new season like ọhụrụ anaghị eli ya anyhow. Ụmụ na ụmụazụ ugbu a ụmụazụ ndị kọmputa eji enweghị ihe ama gbasara omenala. Mana ezigbo onye iti ahịa ha nọkọta were jiri ya n'ọkụ. Ọ nọkọta nnọọ were jiri ya n'ọkụ na ji agụghị ya. Unlike ihe ụmụazụ generation a na-eme. So na ji bụ nnukwu nri na ndị Igbo. Ọkachasị nke arụ n'ọkụ na nke asụrụ asụ. Daalụ maazị. Daalụ maka ka isi bịa kọwara anyị ihe niile. Ọwụ ndị bekee asị nọ enlightenment. Anyị nwa na-eri anyị wụ ndị ụmụ na-eri potatoes na indomie na kọmputa. Mana ọ dị mma gị nwa mmakwa maka ihe anyị na-ekwu. Ọ pụta sị na onye ma omenala bịara agwakwa anyị ka esi eme ya. Obi dị m ụsọ isi nọnyere anyị. Si ka Chukwu gọzie gị nnọọ maazị. Amamihe ga ọ ga-abịa na njedebe. Daalụ. Thank you. Ama m na anyị kpọkwa gị ọzọ na ị ga-aza anyị. Nke a bụ nsogbu ama m ya. Daalụ. Chimgozie gị. Hey, amụtala m ihe ọhụrụ taa na mmụọ na-ede etibu mmadụ ma ọwụ na mba nọ omenala Igbo orika o buru ibu and onwe onye na-amachi ihe niile enwe ike nọ ofu ebe na-asị na otu a ka esi eme ya ọwụ na ije ebe ọzọ na onwe otu ahụ ka esi eme ya ya ma ivu n'ala Igbo omenala dị n'ụdị ọ dị n'iche iche ka ọ wụọ ya o nwere ike ka esi eri ji ọhụrụ n'ebe ibi makwa n'ebe isi anwụ ka esi eri ji ọhụrụ n'ebe ndị ọzọ si ya mere anyị esi ka anyị tụlee ya taa emume iri ji ọhụrụ n'ala Igbo ka esi eri ya ebe isi Imo steeti isi Abia steeti isi Anambra isi Enugu isi Ebonyi ebe ọbụla isi nọ na Lagos ka esi eri ji ọhụrụ n'ebe isi and gị nwa nọ Lagos ugbu a iriwego ji ọhụrụ ma iribebe ji ọhụrụ ka ihe mere iriwebe ji ọhụrụ gwa anyị ihe ị ga-eji na-agwa anyị ihe awụ na 08182426591 08182426591 mana ka anyị ga-amara ihe si n'ọlụ apụta akwụkwọ ya na ọzọro nwoke ọma ndị Igbo ji eme ọnụ anyị ji eje mba zoro ebe niile zoro na-aga n'iru zoro na-aga n'azụ mana tupu m anụ ihe zoro chọrọ ikwu ka m gwa gị na ị nwekwa ike na-eso anyị maka ihe awụ Nganga Igbo Radio Show na Hot 93.3 FM ọwụ na Twitter ọwụ na Instagram ọwụ na Facebook so Facebook wụ Nganga Igbo mana ebe ọzọ niile wụ Nganga Radio Show ngwa zoro pụtanụ ka anyị n'onu gị Nganga Igbo nwata nwere ihe a na-achọ maka ị nwere ihe anyị na-achọ iwu onye Igbo iwu nwa okoro Igbo iwu nwadị Igbo ị na-adị abata n'ihe anyị na-eme so si ka anyị gaa ngwa na-anụkwanụ ihe gị nwa chere maka ihe anyị na-ekwu makwa na ihe wu isiokwu anyị taa emume iri ji n'ala Igbo ọ ya ka anyị na-akpata na-ajụ gị ka unu si eme ya
n'ala Igbo ebe isi ka e kwuru si eme ya, and gị nwa na-ege m ugbu a iriwego ji ọhụrụ ka iribe ji ọhụrụ, gwa anyị ka isi eme ya ka anyị na-amụtakwa n'ọnụ gị, maka onye na-amaghọ akọọlụ ya ka o si eje ka ọ wụ ya ka o si edenu. Ehihie ọma nwoke ọma, ehihie ọma. Gwa na anyị aha gị na ebe isi akpọ anyị. Chibuike, iwu onye ebe? Chibuike onye Ebonyi steeti, ngwa gwa anyị ka esi eli ji ọhụrụ na Ebonyi steeti. Mbọsị ahụ ịma mụ hapụgo m na vileji na amaghị m ka ha si eme na oge nke mụwa na vileji. Mbọsị ahụ na-ekpo ezigbo ọkụ, mpa m na-apụta odeche oyi na-achọ ọkụ, were ọkụ na-aga n'ụzọ na-agba egwu na-aga ebe anyị kọrọ ugwu. Anyị eji ọkụ a ma ewu a na-agba egwu aga ebe anyị kọrọ ugwu, anyị chọrọ ije ebe a dịgbu steji n'ala. So ma ndị ya eji mma ma ndị ya eji ihe eji akọ ugwu, anyị ruo ebe a ala agụ egwu, anyị egwute ji n'ala bụrụ ji matawa. Then ụmụ nwaanyị ka nọ na ya doge ya nọrọ n'oge a. So anyị ebute gị ji kama eweta ofu ji wonie ya enu gọọ ọkọ, ọgọcha ọtọ ọsichukwu o kere ya ka o si weta ji ala na dịka ọ ka m mesiweta n'afọ a. Ihe niile na-aga nke ọma n'afọ a. N'oke Chukwu kwesịrị enye anyị iji a agọcha afọ a egbuo ewu abụọ werizie dị ji na osinye dị ewu. Mbọsị ahụ ọ na-adị mma, mụ a na-alaiki ya, ụmụ anụ ahụ ana m emisi ya na ya na kamgbe ị nọ na Lagos sobe ha mee emume iri ji ọhụrụ. Mụ anọ m na Lagos na this month ka a na-eme ihe a, this month ending ka a na-emekarị ya. Mana Chibuike, ị naghị apụta isi ka iri ji ọhụrụ ma ọ wụọ na emego ihe a na-adị eme. Mba, mụ ị nọ Lagos ebe a because ịma ịnụ nwere ike na-agafe n'ụzọ ebe a na-ege ji ma ụmụ nke ọfụrụ ụmụ nke ochie eyi egoro ji taa na since mụnwa nọ Lagos ana m echekisi mgbe a ji eri ji ọhụrụ ma mgbe a ji eme ya because mụnwa aka m na-agbabọ gbachara ya na Lagos na-emetụ omenala. Mana ebe a anyị anaghị echeki na ndị Lagos anaghị echeki. Ndị Lagos nwe ha na-eme omenala na-akọ ji na Lagos anaghị echeki. Mmeche ka m kpọọ skeleton. No matter where you go, remember the road I will lead you. Ngwano. Onwe ihe ọzọ na-adị eme n'emume iri ji ọhụrụ ka ọgwụgo. O nwere ihe a na-asụba anyị na-akpọ ya ekperi mana asụba anyị. Ọ na-adị ka ahịhịa. So onye na-abịa weta ihe anyị na-asị ya n'ọkụ pịa ya n'ukwu isi ya ada ụda nwekọsọ onye sound. Na oge ahụ anyị nwe ụmụazị anyị na-eje n'ọhịa katọcha ụmụ ihe a bata bịa jee chọọ ụmụ ihe a ọkụ ga-akpọwa ọkụ na-aṅa ụmụ ihe a n'ọkụ na-apịa n'isi ya na-enye sound. Onye ọbụla na-enwere aṅụrị ihe dị mma, onye ọbụla na-enwere aṅụrị ụmụazị na oge ya ma oge ya. Ugbu a gị nwere iwego ji sef abi? Ma oge ahụ nọ ihe echelu ihe ahụ ewe ji ọfụlụ bata na be anyị except ma olu mbọsị ahụ anyị eji ji na ọkụkọ jee n'ebe ahụ n'ubi ya ebe anyị kọrọ ugbo jee egwu a na wepụta ji ebe ahụ. Mana Lagos ebe onwe onye na-eme omenala Lagos anyị nche na atụ egwu. Gwanụ daalụ Chibuike. Nsogbu adịghị. No matter where you go, remember the road that will lead you home. Okay. Ke ihe isiokwu anyị taa, bụ emume iri ji ọhụrụ n'ala Igbo. Obodo ndị ọzọ ka anyị na ihe a Lagos. Anale, biko ka isi akpọ m itinye ọnụ n'isiokwu anyị taa, chetakwa na m gwara gị agwasị gị onwe ihe na-eme ebe ị nọ, ọwa ebe ị na-ere ahịa, ọwụ shọpụ gị, ọwa ebe ibi, ebe ọbụla ị nọ, ihe ọbụla na-eme ebe ị nọ, ihe awụ Anale WhatsApp gwa anyị ihe ọ bụ ka anyị so tinye ọnụ n'ihe
ihe na-eme gị maka ihe gbasara gị ọ gbasara anyị ihe gbasakwa anyị gbasara gị ya mere nke anyị kpọọ ihe a Anale What's Up Lagos so 08182426591 ka akwụkwa namba ihe eji makwa na akara ekwentị anyị ihe eji bata n'ihe anyị na-eme taa ihe emume anyị na-eme taa wee gwa anyị ka esi eri ji ọhụrụ n'ala Igbo ebe isi Imo steeti Abia steeti Anambra Ebonyi Enugu ebe ọbụla isi maka ụfọdụ ndị mmadụ na-ahụ apụta Lagos ma eje city enwe ike echefuo omenala mana ebe ọbụla ị nọ onwe ebe dịka ebe isi ngwa si ka mkpọ egwu a maka Chibuike home is home ka awụ skeleton move o si n'ọnụ Master KG na-apụta geenụ ana m abịa ngwa daalụ KG na nke ahụ Master KG ebe ọbụla ijere Kafanchan ijere China ijere London onwe ebe ga-adị ka ebe isi onwe ebe ga-adị ka ụlọ ụlọ ga-awụrịrị ụlọ mgbe niile oge niile and ijekwa ebe ọzọ na-awụ ala Igbo echefula ihe wụ omenala ebe isi nke a ka anyị ji na-ekwu maka Ọgọst ọnwa Ọgọst bụ ọnwa eji eri ji ọhụrụ n'ala Igbo ihe niile gbasara omume ji ọhụrụ dịka maazị m na ya kpara tupu ugbu a chikwue onwekwe ndị na-eme nke ha na Septemba nwe ndị na-eme nke ha n'Ọgọst kemgbe unu ji eri emume ji ọhụrụ apụta na bekee asị na New Yam Festival kemgbe unu ji eme emume ji ọhụrụ n'ala Igbo ebe isi gị nwa nọ na Lagos o wepụta na ụzọ efufe ebe a na-eme eji jos goro na ojiriwe chetakwa na asị na ji iwu oke nri n'ala Igbo ekele n'ala Igbo anaghị ya anyhow onye zitere n'anya ozi na Facebook nke awụ Chinedu Mpiri ọ sị na edemede gad bụ obere funny ọ sị na a na-eri ji ọhụrụ na Lagos na a na-eme emume iri ji ọhụrụ na Lagos na mgbe gara aga na mgbe ochie 80s and 90s ya na anaghị emezi ya ugbu a ọ wụ eziokwu gị nwa na-ege ntị iche nọ eziokwu kesi iche nọ asị nke a uche Chinedu Mperi ka o zitanye ozi na Facebook gị nwa nkwe kezikwa anyị ozi na Facebook ma ị chọọ ọkwa nganga Igbo onwe ihe ọzọ just nganga Igbo ịtaipụ nganga Igbo makwanụ nganga redio na Twitter nganga redio na Instagram ka ụkwa Anale cheta onwe ihe na-eme ebe ị nọ zitere na anyị ozi ịchọkwa izinye anyị ozi na WhatsApp anyị nwekwa 08180089933 ka ihe a na-eke ihe isiokwu anyị taa emume iri ji ọhụrụ n'ala Igbo ọ na-anaghị eri ji ọhụrụ n'ebe isi ebe isi n'ala Igbo ọ na-anaghị eri ji ọhụrụ ka ọ na ichefugo ya ịbịa were iwe amala tawe ogufe chefuzie ihe niile gbasara ala Igbo ana ụmụaka anyị ma ọkwa na ọwụ nke ahụ ka ị na-eri na-atazi pizza ata shawama chefue na enwere ihe wu ji n'ala Igbo nwoke nri n'ala Igbo 08182426591 ka ụkwa akara ekwentị anyị ji ekwu maka emume iri ji ọhụrụ n'ala Igbo isi ka m nọ nnọọ ebe a chewe gị ebe m nwa si maka ama m na onwe onye na-ajụ m ugbu a n'ime obi ya na-asị ego bekee ngwa gwana anyị gị nwe iriwego ji ọhụrụ eriwego m ji ọhụrụ maka emego emume ihe niile gbasara iri ji ọhụrụ n'ebe m si so eriwego m makwa ama na mụ a na-apụta n'ụzọ ofe ebe a na-eme eji ngasị ga m goro ji riwe ma baa n'Ọgọst especially mba nọ enwere ihe a na-eme enwe omenala a na-eso ma emebe ya ma nri ji ọhụrụ aka m echekwa gị yo ka ị gwa m ebe isi na ihe unu na-eme ebe isi tupu na-eriwe ji ọhụrụ ka ị chọrọ ịgwa m na ichefugo oke ma ọ bụrụ na ichefugo nke ahụ okwe ka ihe anyị ga-akpa mgbe ọzọ na Anale ka ị na ebe ahụ
na-ege m ntị cheta sowe anyị biko ma nkwu ya ọzọ sowe anyị ka ịkpọkwa mụọ maka m eche gị ọwụ naanị m bịara na omume nke taa ọ bụ na gị gaa na ebe ahụ na-ege m ntị makwa na a na-eme mmiri ji Igbo n'ala Igbo ebe isi na-asị ka m chere godo ka onye ọzọ kpọọ chewenụ ngwa kọlchọ nke a si n'ọnụ mba nke awụ ụmụ obili Igbo si n'ọnụ Fino na Flavor ka m gere ya na-echekwa gị ka itinye ọnụ mana nye gị ego bekee you collect them. Okay. 08182426591 gị nwa nọ na-akpọ m oge m nọ na-agbara egwu ya na-agbara egwu oge erugo mgbe ị ga-akpọ ọnwụrụ nọ na-agba egwu na-aba m n'ore ntị ọwụ ngwa oke nọ na-akpọ m gị nwa sef ị mara ịgbara egwu a ịgbara ya kama mechọziri ịtụ asị ịgbara egwu a money is not nwananya na-afụghị ego n'anya ka ọ wụ ya 08182426591 ihe anyị ka na-akpakwa makwa n'ihe ka wụ isiokwu anyị taa ka ọwụkwa emume iri ji ọhụrụ n'ala Igbo. Ndị Igbo nọ na Lagos gwa m ka unu si eme ya ebe unu si ma iriwego ji gwa m ama m na ị na-agbalịkwa ịkpọ m n'ịbata n'ihe anyị na-eme gbalịsi ike ka ọkwa 08182426591 ehihie ọma. Hello. Hi. Ehihie ọma. Ehihie ọma nwaanyị ọma. Abụ nwoke ka m bụ. Ewo biko gbaghalụ m. Ehihie ọma nwoke ọma. Eso m Ikorodu akpọ m bụ Onyemaechi. Onyemaechi from Ikorodu gwa anyị ebe isi n'ala Igbo. Eso m Enugu steeti akwa m from obodo m bụ Neke ka a na-akpọ obodo m Nsụka anyị bụ ndị Nsụka n'isi ụlọ lokal gọọmenti. Ngwa unu eriwego ji ọhụrụ n'ebe isi? Anyị ebidogo iri mana ka anyị si eme nke anyị dịka oge omume iri ji ọhụrụ bụ o ruo n'oge ahụ eji eri ji ọhụrụ onye ọbụla na-aga n'ubi ukie gaa gwute ji ọbụla karịchatarụ a na-ebupụta ya n'ime afịa ndị mmadụ eju ọrụ obodo apụta onye nke ya o nwere ofu nwoke m maara ama nwoke ahụ pere mpe totowe ogo ọdụ mkpụmkpụ mana ji eye baro ka a na-eji na-akwara obodo ya na-ebupụta n'ime afịa kpọpụta na ji ụbọchị ọbụla ọ pụtara aka na-awụ ndị mmadụ a na-ekiri onye pụta onwe ụdị ya na-erekarị ji ka ya na-aka garakarị ọnụ karịa nke ndị mmadụ niile oge afọ ọbụla niile ka o si apụta ụdị ya emere emechi obi na-adị m anwụri ọ na-adị m ka oge ọbụla ka m na-eje na-afụ ya mana nke agha efuna n'ihe anyị na-agabiga korona virus ekwuo na anyị nọ ụlọ ka anyị jee mara ihe na-eme n'obodo anyị si bịa. Orugo arọ ole nọ na Lagos? Orugo n'arọ ịbọ m nara anaghị m nke arọ gara aga anaghịkwana m nke a. So asị na ndị nọ na Lagos eso na n'ihe a na-eme na village. Mụnwa amụọ m ego eji eme eri Lagos amụọkwanụ m chita ị na-aga n'ụzọ ị na-eje inwe ike isi ka igoro ihe tachara ọnụ ije na ndị na-eyi akara na bred inwe ike igoro ji ma ọmụ nke ochie maọbụ nke ọhụrụ eziokwu nke ahụ ị kwuru bara eziokwu. So ndị nọ Lagos kwesịrị ka ha na-amatakwa oge eji eme ọwụ Septemba ka ọwụ Ọktoba especially owe ebe isi na Lagos ka ọ wụ ya. So gị nwa na ịma anụ ma irigo ji ọhụrụ ma iribe ji ọhụrụ ịma amabeghịkwe m nwaada azụ m ka m were ohere a wee kene gị kene nganga Igbo kenekwe na iwu unu na-eme na ada anyị mma unu ji isi ke daalụ nwoke ọma Chineke gwa unu ume amen ise onye nwe anyị nọnyere unu inugo ise daalụ bye bye ma gị nwa na-egekwa anyị ntị onye nwe anyị nọnyere gị ị na-ele ahịa iwu nwa okoro Igbo iwu nwaada Igbo iwu lọọlọ Igbo iwu maazị Igbo iwu nwafọ Igbo Chineke ga na-anọnyere gị na-emekwa ihe ọbụla ị na-eme ọ na-aga nke ọma na-aga siriri
kwerere ije ọbụla ị ga na-eje gawa ije awele maka ihe niile gbasa gị gbasa anyị ifuru anyị n'anya anyị wefụkwa gị n'anya ihe ọma okay 08182426591 ka wụkwa dị nọmba makwa na akara ekwentị anyị 08182426591 unu eriwego ji ọhụrụ ebe isi ma ọ bụ na ibi na Lagos ị ka na-echetakwa ka esi eme ya n'ala Igbo ka ichefugo ọ wụrụ na iru ebe a na-ere akara ere bred ere ji poteto gasị ka igoro riwe ichetakwa na enwe ihe akpọrọ emume iri ji ọhụrụ n'ala Igbo ya nke ndị bekee na-akpọ New Yam Festival ọwa omenala Igbo ụfọdụ na-eli nke ha n'Ọgọst ụfọdụ na-eli nke ha na Septemba dịka maazị m na ya kwuru si kwue mana maka na a na-abịa na mba na-anọ Lagos ụfọdụ oge ndị mmadụ a na-echetachi ụmụ ihe ndị a niile nwee ndị jebe ebe a na-eme ji si ka igoro ji ma ị gaa na-ajụ nke ọhụrụ ka nke ochie si gị na-ese anyị ama m na na-agbalịkwa maka anọ m anụ netwọk ahụ na-agbalịkwa ịbata n'ime ihe anyị na-ekwu eke sowe anyị na Facebook biko anala ewe ihe a na-agwa gị o nwere ihe na-eme ebe ị nọ ebe ị na-azụ ahịa asaịdị ihe anyị na-akpa asaịdị ihe wụ isiokwu anyị taa onwe ihe na-eme ebe ị nọ ịchọ ka anyị mara maka ya kpọkwuru na anyị hello ehihie ọma afọ m bụ Obinna ka ebe isi abata n'ime ihe anyị na-eme taa esi na Lagos steeti na-abata abụ onye Abakaliki ngwa na Obinna iriwego ji ọhụrụ ka ị ga-asị na ịmahụ anyị riwego ji ọhụrụ anyị ji ọhụrụ this month ka anyị ji ọhụrụ ọnwa a ka unu na-eri ji ọhụrụ n'ebe isi abi anyị rigoro eri mana gị nwaanyị na-emekwa observe ihe a pụtasị oke erila ji ọhụrụ tupu ichie makwa na onye eze si ebe isi erie ji ọhụrụ 08182426591 obere oge masị unu bye so gbalịa ka ịbata n'ihe anyị na-ekwu ehihie ọma biko si ebe redio gị nọ pụọ ehihie ọma I can hear you but si ebe redio gị nọ pụọ ngwanụ gwazie anyị aha gị na ebe isi akpọ aha m bụ Obinna ọ bụ m na-eme ka ebe isi akpọ esi na Lagos akpọ ọ bụ m na-eme ibu onye ebe abụ m onye Anambra na-eriwego ji ọhụrụ ebe isi Chika Amaraka more because ewo na village. Okay, oruga afọ ole nọ na Lagos? Oruga afọ ịtọ. Afọ ịtọ. Ya ilu bụ ụlọ kamgbe ahụ. So a ga-asị na ịma na ihe gbasara omume ji ọhụrụ ọzọ. Chefugo ejigo ya rie shawama. Mgbe ọzọ ya ama m nke na ọ kpatara mkpa ndị village. Ma mmadụ ife na-eme. Okay. Mana ego m ji ọfụrụ na Lagos. Ego ji ọfụrụ. Ọ nwe ndị na-asị na ha anaghị eri ji ọfụrụ n'ọgbasa ha. Ka ehiche maka ndị a. Ekwesị gbasara maka omume ndị Igbo ka ọ bụ. Emume ndị Igbo. Ọ bụ m na-eme. Achọrọ m ka ị kwee m nkwa ugbu a. Achọrọ m ka ị kwee m nkwa na site malite ugbu taa ma ugbu a ịnọgo afọ anọ already ka isi atọ na Lagos atọ na ị ga-ebido tinyewe anya n'obi n'ihe gbasara omume ala Igbo. Daalụ. Thank you. Onwe ihe dịka n'isi ofu ebe jee ebe ọzọ ka na-echetakwu ihe gbasa ebe isi ụmụ ihe ndị a na-eme ọ dịka foreign culture
na-anazi anyị ihe bụcha nke anyị. This is ewo okay chọbụ ka m si na oge nwawo the last person mụ na ya ga-akpata mana ọ dị ka netwọk si nọ asị ebe ọ bụ na isi n'ala Igbo. In fact ọ maka na anyị na-ekwu maka ala Igbo ka taa makwa n'ihe awụ ihe gbasara ndị Igbo ka m ga-esi tinye otu if not ma asị ebe ọ bụ na isi na Naịjirịa ịga ebe ọzọ ihe niile gbasara ebe isi na-etinyekwa obi. Enwechi ihe dị ka akwa anyị anaghị enyizi ekwe ihe wu akwa ndị Igbo anaghị ụfọdụ na-asị na a na-asụzi Igbo na ebe ha ụmụ ihe nda ota ka o si ebido obere fugonu ya. Onwe ndị na-asị na ha amaghịzi ihe gbasara omume iri ji ọhụrụ ejiwe gị tawa shawama ji ya riwe amala chefuzie na ha si ala Igbo. Nwa esi m ala Igbo and ihe niile gbasara Igbo ọ na-emetụ m n'ime alụ like inside ana m echefu ebe nsi ebe a ka anyị ga-abịa na njedebe na omume nke taa na-asị gị cheta na ebe isi no matter where you go remember the place you call home. Aha nke m nwada ego kụrụ ịkpọ m ego bekee ma aza gị ọfụma ka ọ dị Thursday mgbe ọzọ anyị ga-abịa chetakwa na usoro anyị na Facebook, Instagram, Twitter Nganga Igbo Nganga Radio Show. Kachifonu Nganga Igbo. Nganga Igbo.